Ụlọ akwụkwọ Progress Primary School dị n'Awkuzu nke kansụl ime obodo Oyi n'ime Anambra steeti chịkọbara emume isi ha jee nke ọma bụ ndị gụchara akwụkwọ n'ogo Primary 6 yana Nursery 3 nke ụlọ akwụkwọ ahụ. Emume a were ọnọdụ n'ogige ụlọ akwụkwọ ahụ dịka ọtụtụ ndị nne na nna, ụmụ akwụkwọ nakwazi ndị ọbịa jupụtara n'ebe ahụ ewe mee ihe ngosipụta dị iche iche iji wee merube emume ahụ a na-akpọ graduation. Ka anyị sonyere Blessing Dennis maka akụkọ ahụ n'uju. Eninigwe bụ nke jupụtara n'aṅụrị dịka ụmụaka ahụ si yiri uwe ndị gụchagoro akwụkwọ iji were asambodo ha. N'okwu mmepe ya ka onyeisi ụlọ akwụkwọ ahụ bụ Odoziakụ Constance Iwuchukwu bụ onye kenere ụmụ akwụkwọ ahụ maka ịdị uchu ha n'ịmụ akwụkwọ kemgbe ha nọgoro na ya bụ ụlọ akwụkwọ ahụ ma dụkwa ha ka ha bụrụ ndị ga na-ewere ihe niile ha mụtara n'ụlọ akwụkwọ ahụ wee gaa na ogogo mmụta dị elu. Odoziakụ Iwuchukwu bụ onye toro Gọvanọ Chukwuma Soludo ka o si akwado mmụta na steeti a ma yọkwa ya ka ọ gbatara ha ọsọ enyemaka na ụlọ akwụkwọ ha ebe ihe mebiri gụnyere ụlọ akwụkwọ dara ada, enweghị ndị nkụzi nakwa enweghị ọtụtụ igwe eji ekuzikwa nkụzi. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ ka onye ọchịchị nchere oge mkpụrụ ọchịchị Oyi ma bụrụkwa onye isi na mmemme ahụ bụ Honorable Emmanuel Nweke, onye nọchitere anya ya bụ Maazị Izuchukwu Emena Nkịtị bụ onye toro ụlọ akwụkwọ ahụ maka iwepụta ezigbo mmụta bụ ịgba ma dụkwa ndị nne na nna ka ha na-akwado ụmụaka ha n'ihe ọbụla ha na-eme ma kwuo na onyinye ndị nne na nna nwee ike inye nwa ha bụ mmụta. Odoziakụ Morin Ọnwụzulike, onye bụ onye nkụzi n'ụlọ akwụkwọ ahụ, kọwapụtara afọ ojuju ya nyegara ụmụaka ahụ na-apụ apụ ma kwuo na o nwere mmasị na ha gaa ebe dị iche iche na ha ga-eme ọfụma dịka ọzụzụ enyegoro ha mgbe ha nọ n'ụlọ akwụkwọ ahụ ma dụkwa ha ka ha kwụsị ajọ akparamagwa dịka izu ori ma lekwasịkwa anya na ụdị eziokwu nakwa nkwanye ùgwù ha kụziri ha iji wee gaa na ogogo nke dị elu. Ndị nne na nna bụkwa ndị kọwapụtara afọ ojuju ha otu ụmụaka ha si eme ọfụma na ụlọ nakwa ebe dị iche iche. Onyinye nkwanye ugwu dị iche iche bụ enyere ndị maara nke ekwe na-akụ n'ihe gbasara nka na ụzụ dị iche iche. Mmemme ahụ bịara na njedebe ebe ụmụaka gbara egwu ọdịnala, gụkwa abụ dị iche iche ma mekwa ihe ejije nke gosipụtara ịdị uchu ha n'ọrụ nakwa ihe mmụta n'ụlọ akwụkwọ ahụ site n'Awkuzu nke dị n'okpuru ọchịchị Oyi. Blessing Dennis maka akụkọ ụwa ABS.